any difference between "I like" and "I prefer" in Igbo language? I want, achọrọ m. Achọrọ m. I don't want, achọghị m. Achọghị m. I need, achọrọ m. Achọrọ m. I don't need, achọghị m. Achọghị m. I'm looking for, ana m achọ. Ana m achọ. I'm looking forward, ana m ele anya, ma ọ bụ ị sị ana m atụ anya. I like, ọ masịrị m. Ọ masịrị m. I prefer, ọ masịrị m. Ọ masịrị m. Is there any difference between "I like" and "I prefer" in Igbo language? Ọ bụ na e nwe ihe dị iche na ha abụọ n'asụsụ Igbo, binyere anyị aka n'akara edemede ka ị kọwara anyị. Ndewo.